Yeah, also the market is going down. Going down on this day. I prefer us to begin to like just look am there. Hey! Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si n'obodo Nsụka wee nweta, nke gbasakwara otu ihe onyonyo anyị wetaburu unu ebe a n'izuụka gara aga, nke gosiri ebe ụmụada ndị obodo Nsụka ji obi mwute ya na obi ụfụ wee na-akpọku aja ala ma na-akpọkukwa arụsị niile nọ n'obodo ha ka ha bịa lụọrọ ha ọgụ n'ihi ahịa nọ n'obodo ha nke ama dịka ahịa ogige Nsụka nke gọọmenti steeti Enugu na-ezube ịkwari. Anyị wetara ya bụ ihe onyonyo n'izuụka gara aga mgbe ezitere ha bụ ndị na-azụ ahịa na ya bụ ahịa ogige ozi na a ga-akwari ya bụ ahịa. Mana nke na-eme ugbu a bụ na gọọmenti steeti Enugu agaala n'iru wee malite ịkwari ya bụ ahịa taa. O wee bụrụ ihe mwute nye ndị obodo Nsụka. Ọtụtụ ndị mmadụ ndị n'ebe ahụ, ndị nọ na ihe mwute, ndị nọ na ihe ite kekereze. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma hụ ka ya bụ ọrụ nkuri na nkwari si aga n'ahịa ogige Nsụka nke nọ na steeti Enugu. Ka m bịakwanụ. Another caterpillar they come. Caterpillar go dey like 4. Another caterpillar they come. Bigger one. Another one is coming. And the biggest one now they come, sir. Another one is coming. Wait here to go down. Another one is coming. Before 2 days, everything will be down. The man stable to man forward now. Make it Oge market is under demolition. Like prank, these people don't dey serious. I prefer us to begin to like just look am there. Hey! Yeah, also the market is going down.
going down on this day. Oge market presently going down. Going down. That is the government that we have. The Oge market is going down right now. The Oge market is seriously going down. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo mgbe anyị nwetaburu ozi a n'izuụka gara aga. Anyị tiri mkpu ya ike anyị ma kwukwanụ nke anyị ga-ekwunwu, mana mmadụ nkịtị ka anyị bụ. Anyị kwucha gọọmenti bụ ihe nwee the final say ma asụọ ya n'olu bekee. Ma tupu ha wee bịa malite ya bụ ọrụ nkwuri na nkwari tata, mkpụrụ ụbọchị abụọ gara aga ka anyị nwetaburu ozi nke na-akọwa na otu onye n'ime ndị nwere ụlọ ebe ahụ a na-ekwu okwu ya na ya bụ ahịa, na ha agbaala ndị gọọmenti steeti Enugu akwụkwọ maka ụlọ ha nwere ebe ahụ, na ha sị na ụlọ nke ha agaghị eso na ihe gọọmenti steeti ga-akụri. Kedu ndị gbara ya bụ akwụkwọ? Ndị ezinụlọ Ifesinachi Mass Transit, maka ndị ma obodo Nsụka ọfụma, ndị ma ya bụ ahịa nke a na-ekwu okwu ya. Ha bụ ndị ezinụlọ Ifesinachi Mass Transit nwere ọdụ ụgbọala nke ama dịka paakị n'olu bekee nke nọ n'iru ahịa ahụ a chọrọ ikuri. O wee bụrụ na ya bụ ọdụ ụgbọala ha so n'ihe akara nkuri, wee gawazịa n'ụlọ ikpe. Ka m gụpụtara unu ya bụ ozi dịka ndị ụlọ ikpe si wee sị ndị gọọmenti steeti Enugu ha ka cheregodi, ha aka na mmetụ ya bụ moto paakị aka. Ọ sị, an Enugu State High Court has granted an ex parte order restraining the state government from demolishing properties belonging to Ifesinachi Transport Limited located at Ogige Market, Nsukka. O wee sị, Gist Naija ndị dere ya bụ ozi, ndị repọtụ ya bụ ozi. Gist Naija reports that the state government recently issued a 72-hour demolition notice to shop owners to vacate the Ogige Market Nsukka Motor Park. Ọ gakwa n'iru wee sị, the planned demolition was vehemently resisted by stakeholders who are worried over the economic crisis it may impose on the citizens. However, Ifesinachi Transport Company Nigeria Limited and Ifeanyi Mama, representing the family of the late Igwe Ogbonna Mama, have dragged the matter to the State High Court, seeking to halt the exercise. The court, presided over by Honorable Justice H.U. Ezugu, has granted the order, stopping the government and its agents from carrying out the demolition exercise. The suit has the State Attorney General, the Nsukka Central Town Planning Authority, and the Commissioner, Enugu State Ministry of Transportation as respondents. Ọ na-akọwa na ndị agbara ya bụ akwụkwọ bụ onye nke mbụ bụ Attorney General nke steeti Enugu, ndị ọzọ wee bụrụ Nsukka Central Town Planning Authority. Onye ọzọ agbakwara ya bụ akwụkwọ wee bụrụ Commissioner na-ahụ maka okwu ime njem na steeti Enugu. O wee bụrụ ebe ejebegodoro ya bụ ihe ugbu a. Ana m asị ka m burugodo ụzọ sị ndị niile ya bụ nkuri na nkwari metụtara n'obodo Nsukka, ana m asị unu ndonu, dibenu,
anyị ekwuola nke anyị nwere ike ikwu dịka mmadụ tupu abịa kụriwe ya bụ ahịa, mana dịka anyị kwuchere gọọmenti ewee sị na ihe ha chọrọ ịrụ ka mkpa, nsogbu adịghị, ka anyị lewe n'anya mara ya bụ ihe nke ha chọrọ ịrụ. Anyị na-ele anya na ya bụ ihe ga-abụ ihe ga-abara obodo uru. Ọ dị mma gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara n'etu anyị si eme ya, dịrị ebumnuche gị otu isi wee hụ ya bụ ihe nke ikiri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye, ekelekwa gị wee na-asị gị jide ka iji, onye a sị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị, ọpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, a sị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ ka inwe ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu.